Miss Anna TV. Onye na-akụ ndeewo ndị mara mma nnọọ. Isiokwu anyị taa bụ ụdị. Ụdị, ngwa kwuo ya. Ụdị. Today we'll be learning shapes in Igbo language, and shapes in Igbo is called ụdị. Ụdị. Ndeewo. Okirikiri. Okirikiri. Circle. Kpakpando. Kpakpando. Star. Kpakpando. Mpekere ọnwa. Mpekere ọnwa. Crescent. Mkpụrụ obi. Mkpụrụ obi. Heart. Heart shape. Mkpụrụ obi. Triangle. Triangle. That is triangle. Rectangle. Rectangle. Ya bụ gịnị? Rectangle. Square. Square. Ya bụ gịnị n'olu bekee? Square. Square. Ndeewo ndị mara ihe. Amara m na ọ na-aba nke ọma. Ngwanụ ka anyị mụgharịa ya ka anyị nwee ike ghọta. Okirikiri. Okirikiri. Kpakpando. Kpakpando. Mpekere ọnwa. Mpekere ọnwa. Mkpụrụ obi. Mkpụrụ obi. Triangle. Triangle. Rectangle. Rectangle. Square. Square. Ndeewo ndị mara ihe. Amara m na unu amụtala ihe a na-akpọ gịnị? Ụdị n'Igbo. Ndeewo. Ngwanụ ka ọ dị mgbe ọzọ.